ndị na-ezi ozi ọma omenala na ọdịbendị ndị Igbo nakwazi ndị na-agbaso nkuzi Reverend Father Dr. Raymond Arazu nagoro mmụọ gbakọrọ n'Ọdịnsa na Spiritan Center for Self-Realization dị n'Ọka iji wee chụọ àjà misa ncheta otu afọ ya bụ onye ụkọchukwu ndị Holy Ghost ji wee laa mmụọ. Ya bụ onye ụkọchukwu mgbe ọ nọ ndụ bụ onye eji izi ozi ọma banyere omenala na mbamuru ndị Igbo wee mara ogologo ndụ ya niile. Nụrụ akụkọ maka nke a n'uju. N'okwuchukwu ya n'ụka ahụ, Reverend Father Philip Anyika oge ọ nọ na-akwanyere Reverend Father Arazu bụ onye nagoro mmụọ ugwu bụ onye bụbu onye isi oche otu Anambra State Traditional Medicine Practitioners Board kwuru na onye ụkọchukwu ahụ bụ onye ji ihe Chineke wubere n'ime ya wee rụọ ọrụ ya n'elu ụwa ma kwukwezie na ọ bụ ya bụ onye nwere ike ịtụgharị ihe kwuru n'akwụkwọ nsọ Sam ma mee ka ọ bụrụ egwu a na-agụ n'asụsụ Igbo bụ nke dị na akwụkwọ abụọma. O kwukweziri na Father Arazu onye nagoro mmụọ bụ onye kwenyere na mmụọ ndị Igbo bụ nke a na-afụta n'akwụkwọ abụọma. Ọ kpọkwara ndị management nke Center Self-Realization ka ha mee nnyocha bụ ịgba iji wee chọpụta ka a ga-esi jiri mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee mepụta ọgwụ ga na-agwọ ọrịa kidney bụ nke o kwuru na ọtụtụ ndị mmadụ esigoro na ọrịa ahụ laa mmụọ. Ọ nọkwaziri ebe ahụ kwupụta obi aṅụrị ya nyegara ọgwụ ịba bụ nke arụpụtara n'ụdị ihe ọṅụṅụ tii. N'okwu ya kwazi onye isi oche na mmemme ahụ bụ Chief Dennis Okafọ yọrọ gọọmenti steeti a ka ha kwado amụma Father Arazu onye nagoro mmụọ site n'ịkwalite ihe ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. O kwukwere na obodo Ghana na ọgwụ ha na-aṅụzi kịta bụ nke ha gbanwere ka ọ bụrụzie ọgwụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Chief Okafọ kwukweziri ka ewube ụlọ agụmakwụkwọ Ghana enyekwa onyinye nkwanye ùgwù nyegara ndị dọkịnta ọgwụ ọdịnala. N'akụkụ nke ya, onye Deputy Director nke senta ahụ bụ Reverend Father Jude Okeke kọwara onye fada ahụ nagoro mmụọ dịka onye gụrụ akwụkwọ, onye nwere obi mmadụ nakwazi onye na-eme ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ ma kwezie na oge ọ dị ndụ na ihe ọ gbadosikere ụkwụ ike bụ iwulite ndị ntorobịa nakwa ọdịmma ndị ọ na-enweghị ka ọha ha. O kweziri na onye ụkọchukwu ahụ bụ onye nagoro mmụọ bụ onye na-esonye n'iwekọta mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche maka ọgwụgwọ ọrịa dị iche iche ma kpọkwazie oku maka nkwado onye ahụ lagoro mmụọ. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu, otu onye n'ime ndị na-eso Reverend Father Arazu bụ Honorable Tony Uche Ezekwelu kwuru na onye ụkọchukwu ahụ bụ onye mepere ya anya ma kwukwezie na Chineke bụ onye nyere ndị Igbo nakwazi mba Afrịka ihe niile bụ ihe ha ga-eji wee bụrụ mmadụ ma nọrọkwala onwe ha ma kwukwezie na onye ụkọchukwu ahụ nagoro mmụọ bụ onye ji ọnatarachi ya wee zọọ ọtụtụ ndụ. Ọ yọzikwara gọọmenti steeti a ka ha kwado agụmakwụkwọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na mahadum dị iche iche. Ọtụtụ ozi ekene bụ nke a nabatara n'ụbọchị ahụ bụ otu n'ime ya sitere n'aka osote aka na-achị steeti a bụ Dokinta Ibezim. Ọtụtụ otu bụ ndị bịakwara iso wee merube ụka Ncheta onye ụkọchukwu ahụ nagoro mmụọ. Mmọnwụ ịzaga bụkwa nke pụtara ma gbakwa egwu bụ nke mere ka mmemme ahụ chawapụta n'anya.